na ọnwụ mmadụ. Enigo ozu Senator Clement Anene Okonkwo bụ onye nke eniri ozu ya n'ogige ụlọ ekpere Marian Chapel nke Divine Mercy nke ọ rụrụ na ngwurube ya n'Ojoto dị na okpuruọchị ime obodo Idemili South na Anambra State. Ani bụ onye amụrụ n'abalị 23 nke ọnwa ise n'afọ 1960 bụ nnọọ onye nke ndị Ojoto jikọrọ aka ọnụ wee chibe echichi Agụnechemba Ojoto ma bụrụ onye nke nọchitegoro anya ọgbanta nkwado Anambra Central n'ụlọ ọgbakọ omebe iwu nke Senate na agbata afọ 2007 ruo afọ 2011 ebe ọ nọkwazi wee rụọ ọrụ na otu kọmitii dịgasị iche iche n'oge ahụ nke gụnyere otu kọmitii na-ahụ maka ọdịmma ndị uwe ojii, otu kọmitii na-ahụ maka ngalaba ọrụ ugbo nakwa gburugburu tinyere ndị ọzọ. Ka Joseph Egbeọcha site n'Ojoto kọtapụrụ gị akụkọ a. Na mmume ofufe nru elimozu emerubere n'ụlọ ụka St. Paul's Catholic Church Ojoto bụ nke onye Archbishop nke Onitsha Archdiocese bụ Most Reverend Dr. Valerian Okeke nọ n'isi ya ma bụrụkwa nke gọvanọ chibugoro Anambra Steeti bụ Peter Obi, onye isi oche ụlọ omebe iwu Senate nke ala Nigeria Godswill Akpabio, ndị omebe iwu ala Nigeria nakwa nke steeti nakwa ndị ukwu ndị ọzọ bụ ndị nọ n'ime ya. N'okwuchukwu ya na ya bụ mmemme ofufe nru ka onye ji ọkwa Chancellor nke ya Archdiocese bụ Very Reverend Father Prudentus Alọ, onye okwuchukwu ya gbadoro ụkwụ na ọ dịworo mkpụrụ obi m mma, kọwara na ya bụ ofufe nru akwamozu bụkwa nke na-enye ohere iji kene Chineke maka ọrụ ọma niile o jiri ya bụ nwa amadi lagoro mmụọ rụọra ọra mmadụ ma bụrụkwa nke a ga-anọ n'ime ya yọọ Chineke ka ọ nekwasa ya bụ nwa amadi lagoro mmụọ anya ebere. Ka ọ na-etizi ya bụ ezinụlọ ndị bụ Okonkwo ọnwụ dabitere aka n'obi, ka onye bụbụkwa sinetọ nke nọchitere anya Anambra Central n'ụlọ omebe iwu bụ Oriakụ Uche Ekwunife nọrọ kọwaa ya bụ sinetọ Okonkwo lagoro mmụọ dịka ezi enyi nakwa onye omebe iwu mere nke ọma, kọwaa na akụkọ mgbaàmà ya n'inye ndị mmadụ nchekwube, ịhụnanya nakwa ịkụnye mkpụrụ maka otuto nke mmadụ bụ ihe a ga-eji cheta ya. N'aha ndị eze ọdịnala nọ na mpaghara Anambra Central ka Igwe Joel Egwuọnwụ nke obodo Ụmụawụlụ dị n'Awka South Local Government Area nọrọ kọwaa na ya bụ nwa amadi lagoro mmụọ bụ onye dị umeala ma bụrụ onye na-ewere nsogbu ndị mmadụ dịka nke ya, kpọzie ndị nọgasị n'ọkwa ọchịchị dị iche iche ka ha ṅomie ya bụ nwa amadi lagoro mmụọ n'ọrụ ọma ọ rụpụtara maka mmepe obodo. Ka ọ na-egosipụta ka obi dị ya maka ndị bịara nọnyere ha na ya bụ akwamozu ka nwa ya bụ nwa amadi lagoro mmụọ ma bụrụkwa onye na-anọchite anya Idemili Northern South Federal Constituency n'ụlọ omeiwu bụ Honorable Uche Okonkwo nọrọ kọwaa na ya lagoro mmụọ dịka onye ezigbo akparamagwa ya nakwa ihe nkwupụta a na-ekwu maka ya bụ nke enweghị ike ihichanwu. O kelere ọra mmadụ bịara ya bụ mmemme akwamozu ma kwezie nkwa na ezigbo ihe niile ejiri mara ya bụ sinetọ Okonkwo lagoro mmụọ bụ nke ga na-agakwa n'iru. Ịbịa mgbaru sitere na ndị otu ndọrọ ndọrọ ọchịchị, ndị azụmahịa, ndị enyi nakwa ndị dị iche iche bụ nke pụtara ihe na ya bụ mmemme. Site n'Ojoto nke dị n'okpuru ọchịchị Idemili South, abụ m Joseph Egbeọcha maka akụkọ ụwa ABS.